Ezinụlọ GCK, anyị nwere oziọma nyere gị n'ụbọchị taa. Dịka anyị na-aga, anyị ahụla na ike Chineke, aka Chineke na-awụdata ngọzi ya nye mmadụ niile nke na-abịa ọgbakọ GCK a. Enwere ọtụtụ ndị nke Chineke metụrụ aka n'ụzọ dị iche. Enwere ọtụtụ ndị Chineke gwọrọ ọrịa site n'onye ọzụzụ atụrụ Kumuyi. Onye ọzụzụ atụrụ Kumuyi abụrụ onye si na mba gaa na mba dị iche iche na-ekwusa ozi ọma nke Kraịst. Kraịst na-eji ọlụ ebube, ọlụ amara na nzọpụta na-esochi ya azụ. Enwere akụkọ ọgba ama dị iche iche nke a na-anata dịka a na-abịa GCK kwa ụbọchị. Ya mere, biko, dịka anyị na-eweta nke ụbọchị taa, ṅaa ntị dịka onye ozi Chineke na-ewetara gị ozi ọma nke site n'Akwụkwọ Nsọ, ozi ọma nke site n'ọnụ Chineke, ka ọ ga-abụ na site na ya Chineke ga-emetụ ndụ gị aka n'ụbọchị taa. Abụ ọma isi 51, ana m agụ amaokwu nke 3. N'ihi na mụ onwe m maara njehie m niile. Lee, David na-ekwu, "Mụ onwe m maara mmehie m niile." David na-eme n'ihe ọjọọ, o wee sị o nweghị onye ọ tara ụta. Ọ taghị Batsheba ụta, ọ taghị onye ọzọ ụta bụ onye na-anọghị n'ụlọ ya, ma ọ bụkwa onye nọ n'ime ụlọ ya. Onwe mgbe o ji taa ihe m na-agabiga ewu ihe mere m ji mee nke a. Ịhụla na mụ onwe m ga-aṅụrụ mmiri mgbe akpịrị na-akpọ m nkọ. Mgbe mmadụ na-enweghị obi ụtọ, ịma na ọ ga-aṅụ anwụrụ sịga. Mgbe mmadụ na-enweghị ihe ga-enyere ya aka, ọ ga-eme n'ihe ga-eme ka o nwere onwe ya. Onwe mgbe o ji nwee mkpesa si ọ bụ n'ihi nke a ọhịa mere m ji mee nke a, ma ọ bụ na ọ bụ n'ihi nke a ọhịa mere m ji mee nke a. Ọ sị, "Mụ onwe m na-ekwupụta njehie m niile, mmehie m dịkwa n'iru m mgbe niile." Lee amaokwu nke 4. Ọ sị, "Megide gị, naanị gị, ka mmehie woro." Lee ya n'ebe ahụ. Nke a bụ nwoke nke nwere ịdụ ogwu n'ime obi ya. Obi ya na-ata ya ụta, obi ya na-ama ya ikpe. Ọ maara na ya onwe ya apụghị iburu amamikpe ahụ na-aga n'iru na-enweghị ogbugbo nye nsogbu ahụ. Ee, ma mgbe a tara gị ụta, ọ dị ka mgbe mmadụ bụ onye eboro ibu dị arọ, eke gị ibu a n'azụ gị. Ịchọ ịgba ọsọ, ịchọ ịrị elu, ịchọ ịga n'iru, ibu arụ ahụ ka nọkwa na azụ gị na-abịada gị. I wee chọọ ka ịchị ọchị, ọ ga-abụ ọchị eze. Ị chọọ ka eme ihu mara mara, ọ ga-abụ ụgwọ mpịtị n'ime obi. Ọ ya mere m ji na-akpọ gị n'abalị a, sị, biko, bịa ka ihe gị ibu a, bịa ka obi gị nwere onwe ya, ka azụ gị bụrụ onwe ya nwere onwe ya, ka ndụ gị bụrụ onye nwere onwe ya. Ihe niile ga-agbanwe na ndụ gị ka mma. Abụ m onye obi dị ụtọ na ịnọ ebe a n'abalị a, n'ihi na ọ bụrụ na ị ga-ewere nzọụkwụ ndị a dị mfe wee nwee owuwe anya, wee nwee nkwupụta, ndụ gị ga-abụ nke a ga-agbanwe ka mma, ka mma n'elu dị elu n'aha Jizọs. Ọ sị, lee ya, ọ sị, "Ọ bụkwa ihe jọrọ njọ ka m mehiworo n'anya gị, mee ya n'anya gị, ka ị wee bụrụ onye ezi omume mgbe ị na-ekwu okwu, dịkwa ọcha n'obi mgbe ị na-ekpe ikpe." Mgbe ị na-ekpe ikpe, iwe dị ọcha n'obi. Lee amaokwu nke 5. Ọ sị, "Lee n'ajọ omume." Ọ sịghị na obodo bụ ndị na-eme mmehie. Mba, ọ bụghị obodo m. Biko, otu ụtara mmiri ga-eme ka ite ju. Onye ọbụla bụ nke na-emeju obodo, obodo bụ nke emekwenụ obodo niile. Ọ bụ na otu onye jọọ njọ, obodo ajọla njọ. Ole ndị bụ ndị ahụ jọrọ njọ? Isokwa ya. Ha niile bụ ndị obi ọjọọ. Ole ndị ọ bụ? Isokwa ya. Otu ụtara mmiri ga-ejupụta ọba mmiri. Mmadụ niile n'otu n'otu nke emehiere ga-eme ka obodo mehie. Nwoke ahụ onwe mgbe o ji si ha bụ ndị mmehie, ha bụ ndị obi ọjọọ, ha bụ ndị mmerụ, ha bụ ndị mere nke a na nke ọzọ. Ọ sị, "Lee m onwe m, abụ m onye nne m mụpụtara m na mmehie, ọ bụkwa na mmehie ka nne m tọrọ ime m." Amaokwu nke isi ọ sị, "Lee, Eziokwu n'akụkụ niile dị n'ime mmadụ atọwo gị ụtọ. Ọ bụkwa n'akụkụ zoro ezo ka ị na-eme ka m mara amamihe. Amaokwu nke 7, ọ sị, ị ga-ewere hisop wepụ mmehie m, ị ga-ewere hisop wepụ mmehie m. Ịhụtawo ndị ụfọdụ, mgbe ha kpere ekpere, ha na-asị, "Onye ka ị na-agwa okwu? Agwa onwe gị okwu. Mụ, mmehie nke mụ onwe m amara m ikpe, mmehie nke mụ onwe m bụ onye ikpe mara, mmehie ahụ nke mụ onwe m na-eme, wee mee ka ọ gaa n'iru na ndụ m, wee mee ka ọ bụrụ ihe m na-eme mgbe niile, wee mekọta ndị ọzọ." Ọ bụ ị ga-echegharị n'iru Onye nwe anyị. "Sachaa m, were hisọpụ hichapụ m, aga m abụ onye dị ọcha." N'abalị a, ị ga-abụ onye dị ọcha. Olee ebe ị nọ? A sị m, ebee ka ị nọ n'abalị a? Nsacha nzọpụta ga-abịa n'ụzọ gị. "Sachaa m, aga m abụ onye ga-adị ọcha. O nweghị onye ọzọ ga-agbanwe m." Nwoke a akpọghị onye amụma ka ọ bịa sachaa ya. Ọ gaghị onye ọzọ atụrụ ka ọ sachaa ya. Ọ gaghị onye nchụaja ka ọ sachaa ya. Ọ gaghị n'otu onye maọbụ nke ọzọ. Ọ sị, "Chineke, ọ naanị gị. Apụghị m ịsacha mmehie m. Ndị ọzọ apụghị ịsacha obi m, apụghị ime m. Ọ bụ naanị Chineke, Chineke nke okike, Chineke nke mgbapụta, Chineke nke nzọpụta, Chineke nke dị ike niile. Ọ bụ naanị ya nwere ike ime ya." Mgbe gị oge nọ n'ebe a n'abalị a, na-aṅa ntị n'ekwentị, na-aṅa ntị na redio, na-aṅa ntị na TV n'abalị a, ọ ga-emetụ gị aka, ọ ga-asacha gị, ọ ga-azọpụta gị. Lee amaokwu nke 8. Amaokwu nke 8, ọ sị ọ na-ekpekwa ekpere na-asị, nke a bụ ihe o kpere na ekpere ọ chọrọ n'obi ya nke Chineke mee, ka Chineke mere. Ọ sị, "Ị ga-eme ka m nụrụ olu obi ụtọ na n'ọṅụ. Mmehie m na-ewetara m iru uju, wetara m nhụju anya. Ọ bụ na gị sacha m n'abalị, ọ bụ na gị gbaghara m n'abalị a, ọ bụ na gị gbaghara mmehie m n'abalị a, ọ bụ na gị zọpụta m n'abalị a, aga m enwe ọṅụ. Mee ka m mara obi ụtọ na ọṅụ, ka ọkpụkpọ nke igwe bịaworo wee tegharịa egwu ọṅụ." Amaokwu nke 9 si, ọsị n'ebe a, "Zopụ iru gị na mmehie m niile, hichapụkwa ajọ omume m niile. Hichapụ, sachaa, mee ka m ghara ịnwapụta ya ọzọ. Hichapụkwa ajọ omume m niile." Ọ ga-eme ya. Ọ ga-ehichapụ mmehie gị niile, na otu mmụọ ozi agaghị ahụkwa mmehie ahụ ọzọ. Ọ ga-ehichapụ ajọ omume gị niile, na ọbụladị ndị iro, ekwensu, Setan, agaghị ahụkwa mmehie ahụ ọzọ. Lee amaokwu nke 12. Amaokwu 12, ọsị n'ebe ahụ, "Nyeghachi m obi ụtọ nke nzọpụta gị." Nzọpụta gị. Mgbe mmadụ bụ onye nwere nzọpụta, mgbaghara, nwere onwe, nsacha, ehichapụ gị mmehie gị niile, a na-enwe ọṅụ, a na-enwe obi ụtọ. Obi ụtọ ahụ ga-abịa n'ụzọ gị. Ọṅụ. Ofu onye tie ya, ọṅụ, ọṅụ n'ehihie na n'abalị, ọṅụ nke ọ ga-abụ mgbe ị hapụrụ ụwa a, i wee zute onye ikpe nke ụwa niile. Ọ ga-asị, "Bata, nwa m, bata, nwa m." Mgbe ahụ, ọ gaghị ama gị ikpe ọzọ. Onye agbaghara mmehie, nwoke maọbụ nwanyị, ọṅụ nke nzọpụta ga-esoro gị gaa eluigwe n'ebe oche ikpe Chineke. Ọ sị, "Jigidesie m aka ike." Mgbe a zọpụtachara gị, mgbe ị nwere ihe na-egosi na azọpụtara gị, ọ sị, "Were mmụọ ama nna anyị." N'aha Jizọs Kraịst, ana m ekpe ekpere maka ndị a niile bụ ndị atụrụ mmehie ha n'anya, ndị kwupụtaworo mmehie ha, ndị na-arịọ gị maka nsacha nke mmehie ha, ka ị gbaghara mmehie ha, ka ị nye ha nzọpụta na nnwere onwe. Ana m ekpe ekpere nye ha nzọpụta ahụ ugbu a n'aha Jizọs. Hichapụ mmehie ha niile, wepụ ichetakwa mmehie ha ọzọ pụọ n'obi ha, pụọ n'anya ha, n'aha Jizọs. Nye ha nnwere onwe na udo n'obi ha ugbu a. Na Onye nwe anyị, nye ha ike ka ha nwee ndụ ọhụrụ, ndụ agbanwere agbanwe, ka ha ghara ịbụ ndị dị otu ha dị ọzọ, n'aha Jizọs. Ana m ekele gị maka ama m na ịzala anyị. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Nna anyị. N'aha Jizọs dị ukwuu, ama na ị gaghị agha agha ịsị aha nke e nyere Kraịst bụ aha nke kachasị aha niile elu. Ma mgbe a kpọrọ aha Jizọs Kraịst, ikpere niile ga-egbu n'ala n'aha Jizọs. Ya mere anyị na-ekpe ekpere ka ọrịa na-adịghị agwọ agwọ na mmekpa ahụ niile na ibu agha niile na mmegbu niile nke ekwensu, ha ga-abụ nke ga-egbu ikpere mgbe a na-akpọ aha Jizọs n'abalị a, n'aha Jizọs. Onye nwe anyị, inyere mere ọrụ a n'ime obi onye ọbụla, ndụ onye ọbụla, ọlụ ebube na ndụ onye ọbụla, ọgwụgwọ nsọ na ndụ onye ọbụla, nnapụta na ndụ onye ọbụla. Mee ka nke a dị ire n'aha Jizọs. Onye ahụ ara na-awe isi mgbaka ahụ nke dị n'ụbụrụ gị, ka a gwọọ gị n'aha Jizọs. Nke toro gị n'olu mgbe ọbụla dị ibi, nke bụ ehi afọ, nke bụ ibu azịza n'ụkwụ gị, ihe ọbụla toro gị na-arụ, onye nwe anyị, ma kpee ekpere n'ọlụ ebube, mee ka ha pụọ na ndụ ha, napụta ha, gwọọ ha n'aha Jizọs. Ọrịa nke nọ n'ime ahụ, ọrịa obiri n'aja ọcha, ọrịa ụkwara nta, ọrịa kansa, ọrịa ọnya afọ, ọrịa akụrụ n'ime nke bụ umeji nke na-agba ọbara, sachaa, gwọọ onye ọbụla ugbu a. Ọlụ ebube nke ọgwụgwọ nsọ, ọlụ ebube nke nnapụta nye onye ọbụla n'aha Jizọs. Ọrịa na-adịghị agwọ agwọ nke nọ ọtụtụ oge, onye nwe anyị, maọbụ lee n'ebe mmadụ na-apụghị ime nke a, mana ebe gị onwe gị nọ, a pụrụ ime ihe niile. Zute ha ugbu a na mkpa ha, metụ ha aka ugbu a, mee ka ha si na ute ọrịa bilie. Onye nwe anyị, ọrịa ndị ahụ na-adịghị agwọ agwọ, ka a gwọọ ya ugbu a n'aha Jizọs. Pụta ihe ugbu a, ọ ga-abịa na mmezu, ka ọ bịa na mmezu n'aka nri, n'aka ịkpa, n'azụ, n'ihu, ebe niile. Onye nwe, mee ka nke a bịa na mmezu. Ndị na-aṅa ntị na redio, na-aṅa ntị na TV, ndị na-eji ekwentị aṅa ntị n'akụkụ niile, n'ebe ọbụla a na-agbakọ, ka ọlụ ebube pụta ìhè, ka ọ bịa na mmezu. Dịka ị na-emepe anya anyị, mepee anya anyị, ọlụ ebube ga-ezo ka mmiri n'aha Jizọs. Anyị na-ekele gị maka ama m na emewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Emewo ya, emewo ya. Nwalee onwe gị ugbu a. Naanị isonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ọgbakọ nke mgbasa oziọma zuru ụwa ọnụ anyị na-akụmụ ihe. Eji m n'aka na ozi ọma emeela gị ka irute Jizọs Kraịst nso. Jizọs Kraịst hụrụ gị n'anya, o were ndụ ya wee nye ka ị wee dị ndụ. Dịka anyị na-ekpuchi ọbụla anyị this ọgbakọ a nke taa, biko sonyere anyị na www.gckhq.org/cwc. Biko nọnyere anyị, sonyere anyị, tinyekwara anyị aka ma tinyekwa ihe ndị ahụ ị chọrọ ka anyị mere gị. Ị nwere ike gwa anyị ebe Chineke metụtara gị aka. Ị nwekwara ike kọwara anyị ebe ahụ ị chọkwara ka anyị nyere gị aka kpee ekpere ma yọọ Chineke. Ịchọkwa ihe ọbụla ị chọrọ n'aka Chineke, biko kọnyere anyị, obi ga-atọ anyị ụtọ. Imeela. Imeela.